ụmụ Igbo mma mmanụ anyị ezukọkwana n'ụbọchị nke taata unu maka o si adị akụkọ nke anyị ji bịa taata ụbọchị gara aga ka ofu nwata nwoke kpọọ m onye eduzi enyemaka anyị so ihe mere bụ na nwoke pụtara ọ gụsịrị akwụkwọ n'ọnwa nwaanyị n'oge wee chọba ọrụ so ọrụ a ka ọ na-achọ ịmaka Naijiria si wede ọrụ adọrọ so emegide ebe one ma one ọ gasịrị ọwa ọkwụrụ emekọta ofu onye kpọọ anyị na fon na onweta ọlụba ọrụ alụgide ọrụ ama m ihe mere ebido jibi ụgwọ ahụ ka a na-ejizi for like 6 months nwere ụgwọ akwụrụ ya bụ nwoke nwee hope so na hope ahụ ka ọ na-enwezi landlord ya ebido ọkwakwa ụtụtụ onye bụ onye izizi na-akụrụ ya aka tetere egwu ya na 7 akụgo 6 akụgo ọ bụrụ gịnị o ji ụgwọ ụlọ so ndị o jikwa ụgwọ nke wụ na ọbịa na-akwụzi ya n'ọnwa emegidesi ya ọpụta one day landlord kpọọ ego nye ebi ya si ọkwa efuru ụgwọ ụlọ ahụ o ji ya na ya hapụzie na in fact from that day na ya kwụrụ ụgwọ 2 years nwoke nenekịta file nọ ya Chineke na-emere onwe ya mara ọkwa ya ka adịgideziri kọmpani ọ na-alụbụ ọrụ kpọkwa ya na fon kwụọ n'ụgwọ 6 months ahụ eji enu na nke data ọnwa ọ na-alụkwa so nwoke wee nwechaa aṅụrị ahụ wee naluo onu wee kọsara nwunye wee take ya out na aga nwebe aṅụrị because nọ ihe ọma mere so aṅụrị a ka a na-enwezi amarọ m ma obi aṅụrị ka mmanya nke nwaanyị aṅụrụ kpanyere ya okwubeghị ihe o kwesịrị ikwu nke nwoke bụ di ya nụbakwa n'ihe o kwesịrị ịnụ nwoke wee chọpụtazie na nyanwụ ọrụ o nweta bụ mgbe ni bụkwa nke nwaanyị ji enya na ọ ga-akparị amụ nwoke wee nye ya ọrụ landlord sikwana ya nya hapụba gonye ya mmanya ụwa bụ na o jekwa nyanwụ landlord nya na akparịkwa amụ landlord wee si ya na nya hapụbazie ịkwụ ụgwọ ụlọ as long as na ha ka bi that place so wee na-ajụzi dịka nke nwoke si wee kọọlụ m ọ chọrọ ịma onye agbaghalụ nwunye ka ha bibekwa kpọọ ihe taa n'abalị ka ọ bụrụ anwụnta ka ọ bụ ka ọ si anya gbalụgodu be nne ya ka ọ malụ ka ezinụlọ be nne ya si wee dị na o tegwa ọ nara odebe so tupu ha nwa na-etinye ọnụ kedu ihe nwee ikwu maka nyawa okwu ife ọbụla akpa alụ abụgola alụ depending on otu sọlụ ndị si mee nye ọbụgola alụ nwere otu itinyere ihe ọ siri ọbụla alụ maka na ife o jere ka ya bụ ọ bụrụ na nsị na ọ bụrụ alụ ịma na ife ọ pụtara bụ na ndị anụnwa na-ezu ori maka ịnwudo onye ori onye nyeriri gị excuse ọ sị gị na nne ya arụ maọbụ na nna ya na-eme nke nwa so all those things na-abụkarị excuse a na-enyebe n'ụmụ ihe a onye chọrọ ịgba mbọ n'isi onwe ya ga-agbala onwe ya mbọ ịlụ nke dịrị gị ịrapụ onye ime n'igwe lụọ nke dịrị ya nọ ime alụ nke gị lụọ nke Chukwu ọ dịrọ possible maka mgbe ụfọdụ Chineke na-agba anyị nkịtị ka ọ mala echiche obi anyị na ife anyị kwesịrị ime na okwukwe anyị na-ekwu na anyị nwere na anyị nwere ya turuturu ọ gbazi anyị nkịtị anwa mmadụ ewee bido kpaba agwa ka anụ ọfịa nwaanyị lọvụ nwoke onwe ihe ndị mmadụ agụtara about love onwe level nwaanyị ga-alọvụ nwoke she can do anything for the man so ọ na ịda afụta ya no love nke nwaanyị nwere for the man mere o ji wee mewe dịka ihe a maka ụmụ onye ọ ga-abụ ọ bụrụ ọ relax ya because na-asịgo na ụmụ nwoke bụ breadwinner of the house ọ sịghị for the fact na nwoke kwesịrị ị na-eweta nya ji gbaba mbọ onwe ya o nwere otu isi wee kọwaa anya na otu isi eti ihe ọ bụrụ alụ ka o mere and nya bụ alụ na-egbu nwoke alụ a nwaanyị a mere na-ewepụ ndụ nwoke na ana Igbo anyị nwaanyị ọbụla nọ na di ekwesịrị ịfụ nwoke ọzọ maọbụ ka nwoke ọzọ fụ ọtọ ya ọ alụ ka ọ bụ na ana Igbo and nwaanyị ọbụla na-eme na-egbu di ya so afọrọ m ịfụnanya dị n'ime
ọ bụrụ na ọ fụrụ di ya n'anya dịka isi akọwa enwesịrị ụzọ dị iche iche nwaanyị nwere ike isi wee nyelu di ya aka na-abụrụ ile nkwa ahụ o kwelụ ile ọtọ ya nọ ka ile ọtọ di ya ọ dọgburu onwe ya alụ ka ọ bụ n'ala Igbo alụ so nwaanyị ahụ ụfọdụ di ya n'anya ọ chọrọ iwepụ ndụ di ya n'uche onye adịghị ya njọ mma asị ka nwaanyị alụgodu be nne ya ka nwoke dọ naanị chịkọ onwe ya ọnụ ọ bụrụ na ọ ga-ekweri mee ya si n'ụlọ ahụ obi kwapụ kwụsịkwa ọrụ ahụ ọ na-alụ maka na enwegwo ka ọma na ya bụ ife otu o si na wee dị anyị ala ka anụ ihe unu nwere ikwu ka amalụ ka anyị esi wee advice bụ nwata nwoke daalụ